Odem ndị bụ si na okenye kwacha akpịrị ndị mmụọ egewe ntị. Achọrọ m ikene ndị niile bụ ndị nabatala okwu anyị kwuru maka itu ogu. Maka na nke bụ eziokwu bụ na ọtụtụ ndị mmadụ amaghị na ụdịrị ihe ahụ na-eme, na ụdịrị ihe ahụ dịkwanụ mkpa, na dịka nwa afọ Igbo ị kwesịrị ịma ntọala gị. Ị kwesịrị ịma ntọala gị. Ọtụtụ na-ajụ ka otu ha esi atụkwa n'ogu a, mana ekwu m otu ya esi tụọ ogu. Nke mbụ wee bụrụ na ị kwesịrị ibelivu n'onwe gị, ị kwesịrị ikwenyere onwe gị, and ị kwesịrị ịma ana gị, ị kwesịrị ịma be gị, ị kwesịrị ịbụ ezigbo nwa afọ, ị kwesịrị ịma nkọrọ, ị kwesịrị ịma onye nna gị bụ na onye nna nna gị ha bụ. Ọtụtụ ndị mmadụ amaghị aha nna nna ha, sọsọ aha mpa ha ka ha ma. Ngwa asaịmentị nke mbụ m na-enye gị, gaa ka ị mata afa nna mụrụ mpa gị, mata afa nna mụrụ nna mụrụ mpa gị, mata afa nna mụrụ nna mụrụ nna mụrụ mpa gị, mata afa ndị descendants gị nda, ndị ancestors gị nda, mata afa ha dị mkpa. Ọ ihe mere ịtụ ogu, mgbe ọbụla ị na-atụ oge ị na-akpọfa afa. Nna m Okeke mgbe orie, nna m Nnanyelugo, nna m Nnedozie, nna m Ụbadịma, na-akpọ ha afa eji mara ụfa mgbe gboo rịrịrị. Na-aghọta ebe m na-eje, maka na ị na-atụ ogu n'ala ebe a mụrụ gị, ihe na-atụ ogu n'ala ebe ahụ a mụrụ gị, n'ụdị na onwego ndị biburu n'ala ebe ahụ ibi, onwego ndị biri, onwego ọkpazọla ya, enwego ndị bụ ndị ntọala, ndị tụrụ ntọala, foundational ancestors of that particular place. Kedu ihe m ji ekwu ya? Ihe m ji ekwu ya wee bụrụ na ịkpọ ife afa ọza, ikpo okwu afa ọlụ ọlụ, atụ n'ogu in prozi, atụ n'ogu nọ na ịmara onye otu ị kwesịrị isi atụ ya na afọ ị kwesịrị ịkpọ na ịmachala ya, ị na-egesi jụọ ese afa ndị ancestors gị. Ọ bụrụ ọsọ afa nna gị ka ya ama, n'ihi na o nwere onye mụrụ nna gị na ana, o nwere onye mụrụ onye mụrụ nna gị na ana, o nwere onye mụrụ onye mụrụ onye mụrụ nna gị na ana. Jụọ afa ndị nna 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 gị. Ọ dị mkpa. Ọ bụrụgodị to the third generation or to the fifth generation mgbe ochie, ọ dị mkpa na ịmatalụfa. Matakwa n'otu unu siri bịa na ana, mara ma ebe ahụ unu bi ọwaala obi ndị nna nna ka o nwere ka nna gị siri kwapụ naanị obi ebe nna nna ya mụrụ ya, kwabata ebe ahụ unu bi. Always remember this. Onye kpọ ndị ichie n'okwu metụtara anị, ọkachasị na anị ebe a mụrụ ya, ndị ichie ya anụ faya azaghị. Nke a bụrụ chọọchị, nke a bụrụ chọọchị, nke a bụrụ ịgọ mmụọ. Ma ihe m ji ekwu ya na ụfọdụ ndị mmadụ ada aghọtachi ihe anyị na-ekwu. Ekwekwana ka mmehori anya ụfọdụ ndị si na ha bụ ndị pastọ, na ha bụ ndị deliverance ministers megharịa gị anya. Kedu ihe mere a deliverance minister ga-eji abịa n'ụlọ unu na si na ọ na-abịa ideliver family gị, asị gị kpota aja? Kedu ihe mere deliverance minister ga-eji ma announce na chọọchị si onye bịawa mbọsị dị otu a, bịawa ministry mbọsị dị otu a, kpota aja be nna gị, weta ihe eji mara be nna gị, ma ọ weta ofe ihe eji mara gị, chite uwe gị, weta nke a, weta nke ọzọ ka ejiri emeri gị ekpere. Ndị deliverance ministers ndị abịa na village ma ọ bịa na gị na a na-eme family deliverance, ha ya ebu, o nwere ajụjụ a ya ajụ mpa gị, ama mụ na-eme ni, ha ga-ajụ nna gị ajụjụ. Onwe ihe a ga-asị nna gị, ngwa denounce nka, denounce nke ọzọ, ngwa kwuo nka, kwuo nke ọzọ. Ihe a bụ ogu ka a na-ajụ. Ihe a bụ ogu ka a na-ajụ. Deliverance minister ga-abịa na be unu sị gị ngwa nke onye ọkwọ gị bụ onye isi ezinụlọ a, ngwa kporo aja, kwubi okwu, wufuo ya.
ngwa sikute mmiri na-ezoro ezo ngwa were mmiri a kwubi okwu wufuo ya ngwa jee n'ọnụ ama jee ka ikwubi okwu ngwa were ọjị a were ose a were mmiri nsọ a were oyile nke a were nke a were nke ọzọ gaa n'ebe ụzọ gbara ịtọ n'ihu ezi unu kwubi okwu wụọ ya. Ọkwa ndị deliverance minister na-eme a na-eme mana achọrọ ịgwa gị na ihe a ha na-eme ihe eme nwunye na onwe gị maka na anịma gị anịma onye tọrọ ntọala ya ntọala anị makwa na onye nwe ya makwa na ndị onwe anịma gị ikwesịrị ịma anị mbara ezinna gị ma gị ikwesịrị ịma ya. Anị nwere languages ọ na-anụ. Anị be nna gị nwere asụsụ a na-eji ekwubi okwu. Ọ bụrụ otu iri siri kwubi okwu na be nna gị ka onye ọzọ ga-esi ekwubi okwu na be nna nke ya. Asụsụ dị n'iche n'iche nke na anụ dị be nna gị nwere asụsụ eji ekwubi okwu na beva. Jụọ ajụjụ. La village jụọ ajụjụ. Ọtụtụ n'ime unu amarọ otu nna ha siri bịa ebe ha bi ugbu a. Ọtụtụ n'ime unu amaghị ihe ndị nna nna ha merụ. Onwe ndị nna nna ha gwọrọ ajọ ọgwụ. Onwe ndị nna nna ha gwọrọ ajọ ọgwụ nke na ile anya na ezinụlọ ha taa ajọ ọgwụ ahụ na-eme ha affect. N'agbanyeghị family deliverance, n'agbanyeghị ekpere niile ha na-ekpe, n'agbanyeghị ma ndị mechara bụrụ pastọ, ma ndị mechara bụrụ prọfet, ma ndị mechara mana ọjọ ọgwụ nna fa gwọrọ mgbe gboo riri ka na-emefe affect. Even as a pastor, ajọ ọgwụ nna gị gwọrọ ka na-eme ka affect. Ọwashi jụọ ajụjụ na ha jụrụ eju na villages anyị na ha jụrụ eju na ana Igbo ebe a. Kedu ihe bute ya? Ijugo ihe nna gị mere ijugo ị na-anọkọta agbaba n'ụlọ ụka si na ijugo ekwensu na ọrụ ya niile ebe ihe ji mara ekwensu ngwongwo ekwensu ka dọrọ na be nna gị. Ihe kpọrọ ngwongwo ekwensu ka dọrọ na be nna gị. Aghọtanaghị m. Were nke Siza nye Siza, were nke Chukwu nye Chukwu. Aghọtalaghị m. Ihu n'okwu anọ na Baịbụl, were nke Siza nye Siza, were nke Chineke nye Chineke. Were anya ime mmụọ leba anya n'okwu a. Were anya ime mmụọ leba anya n'okwu a. Were anya ime mmụọ leba anya n'okwu a. Tupu ịtụọ ogu ọlụọ ọlụ mata onye nna gị bụ, mata onye mụrụ nna gị, mata onye mụrụ onye mụrụ nna gị, mata onye mụrụ onye mụrụ mata afafa, ọ bụghị mata afa ha. Mata nwere ụdịrị afa ha za mgbe a mata ya. Jụọ ajụjụ. Jụọ ndị okenye la village. Jụọ ndị okenye ajụjụ. Biko mpa onye mụrụ onye mụrụ onye mụtara nna m ọ bụ onye? A ga-agwa gị. Ndị ma onye mụrụ onye mụrụ nna gị na onye mụrụ onye mụrụ onye mụtara nna gị, ha ma afa nna gị na afa nna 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 gị na afa nna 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 gị. Jụọ ajụjụ mata afa nna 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 gị. Ịtụ ogu ịkpọ ọfa afa. Ịtụba ogu ịkpọ ọfa afa. We will continue in these lectures. Ka anyị kwupụtazie ihe gbasara family deliverance. Meru ime family deliverance elu mee ala ọ da awa ọkụ. There is power in the spoken word. Okwu ekwuru mgbe gboo ore ikikere ka dị ya, ma nke ị na-ekwu ugbu a ikikere ka dị ya, mana ị na-ekwukwe the right thing. Ị na-ekwukwe the right thing. Ọ bụla dị ekpere anyị na-ekpe, ị na-ekpekwa ekpere the right way. Ikpe ekpere the right way or walk. Ọsọ gị ikpe ekpere 10 years the wrong way, no result. Otu ahụ ka ọ dị n'ịtụ ogu. Ịtụ ogu with the right words, the right way. Ife ihe a na-eme. Like I said, ihe m na-akụzi ebe a ọ bụrụ maka ịbụ onye ụka ma ọ bụrụ onye ụka. Mepee akọ na uche gị ka ịghọta ebe anyị na-eje, ịghọta ihe anyị na-ekwu. Igbo mma mmanụ ya.